to count numbers in Igbo language, part 2. In our previous class, we talked about how to count numbers from 1 to 10. So in this class, we will continue from there. 11 is iri na otu. Iri is 10. If you can remember from our first class, iri is 10. Now, iri na otu. Otu is 1, right? Iri, that 10 and 1 is iri na otu. The na there is joining the two together. Iri na otu. Iri na abụọ 12. Iri na atọ 13. Iri na anọ 14. Iri na ise 15. Iri na isii 16. Iri na asaa 17. Iri na asatọ 18. Iri na iteghete 19. Now iri abụọ is 20. That is 10 in